Obodo Nanka dị na kansụl ime obodo Orumba North nke steeti achịkọbara ọgbakọ ya omenafọ nke afọ 2024 nke isiokwu ya bụ ịkwụsị ịkpa oke ahụ dị n'etiti ndị nne na ụmụ na-eto ma kwalite mmekọrịta n'etiti otu abụọ anọ na ya ndị nne na ụmụ na-eto ndị ndu obodo ya na ndị eji okwu ha Agbaizu wee bịakọta ọnụ iji wee lebanye anya na mkpa ọ dị ịhụ na enwere ịdịkọ n'otu nakwazi nghọta n'etiti ezinụlọ ya na obodo. Blessing Dennis ga-akọtọpụ akụkọ a. Mmemme ahụ nke merụbere obodo Ụmụdara na Nka bụ nke chịkọtara ọnụ na nkụzi enyere ndị nne otu ha ga-esi wee na-achịkọ ezinụlọ ha ma gụnyekwara ọtụtụ ihe gọọmenti obodo na-eme iji mee ka ọzụzụ ndị mmadụ bụrụ nke pụtara n'uju. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye kọmishọna na-ahụ maka ụmụ ntorobịa na steeti a bụ Maazị Patrick Ahamba kwuru na ezigbo akparamagwa bụ nke na-ebido n'ụlọ ma dụkwa ndị nne ọbụla ka ha na-achịkọ ụmụaka ha na-enene ha anya na akparamagwa ha ma na-abakwara ha mba n'ihe ọjọọ nke ọbụla ha mere ka ha na-agụpụta nkụzi dị iche iche ha nyere na ya bụ ọgbakọ ahụ. Onye deputy registrar nke mahadum Federal Polytechnic Okwu bụ Odoziakụ Helen Ọganeme nakwa onye dọkịnta Ima Ezokafọ nke si mahadum Nnamdi Azikiwe ndị n'Ọka dụkwara ụmụ nwaanyị ka ha hụ na ahụike ha bụ nke ha ga na-enekwasị anya otu ha si eri nri, mmiri nke na-aba ha n'ọnụ nakwa adịmọcha mgbe ha mụsịrị nwa bụ nke na-enye aka na ọtụtụ ụmụaka. Onye chịkọbara ya bụ mmemme ahụ bụ Chief Emeka Ọganeme bụ onye kwuru na uru ịchịkọba ya bụ mmemme bụ ma kụzikwara ndị mmadụ ka ụmụaka si akparị ndị tọrọ ha, otu esiri agụ akwụkwọ. Ihe ndị a bụ nke o metụrụ aka wee sị na ya bụ nkụzi nke ọ chịkọbara bụ nke ga-enye aka na ọtụtụ ndị nne nakwa ụmụaka. Bụ Blessing Dennis maka akụkọ ụwa AB.